Igbo ndị ọma nnọọ ọ bụrụ na ị ka na-abata abata na masị gị nnọọ anyị ka jikwa obi ọma na-anabatakwa ụnụ n'ife mmemme ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn biko bụrụ oche ka ịdọ na okwu ka nkụ n'ọnụ anyị okwu juru anyị ọnụ tata nna tupu anyị aga ezumike mana o nwere ihe anyị atụkwa ego ha obere azụ maka anyị tọghezie ya atọghe ka anyị gịnị ka anyị tọghezie anyị kwuru na isiokwu anyị tata anyị chọrọ imetụta ndị a na-abụ ha kpọrọ ụmụaka nke ndị Igbo na-akpọ house help ma house maid nke a na-akpọ odibo ndị na-enyere ha aka maka house help bụ onye na-enyere gị aka ịkpọrọ ya edebeze n'ụlọ ị na-esuwe na-akpawue ka ọnọhọ mmadụ mụrụ ya ka esi n'elu ka nwaanyị tara ya na nkụ ka esi n'elu wee tupu ya ka ọnọhọ mmadụ mụrụ ya nna ka anyị tinye aka n'ọnụ n'okwu maka ya bụ ife na ọ na-agbawa m obi ọ na-agbawa m obi tinye aka n'ọnụ ọkacha nke n'obodo anyị bụ Naịjirịa otu esi eme onye na-enyere gị aka n'ụlọ ọ bụghịkwa n'ihe ọjọọ na ịkpọrọ mmadụ si ya bịa mee gaa nyere m aka nyere m aka onye bịakwara na inyere gị aka chọrọ gị ndụ gị maazị ọ na-enyeziri aka gịnị meziri iji achọzi ọnwụ n'elu isi onye ahụ ọ dị mmanụ nọ ọ dịghị mma ime ihe a mere ndị gọọmenti anyị lere anya bụ gọọmenti etiti ma ọ bụrụ na ọ ga-ekwe m cheta ihe ahụ nwere ike ya bụrụ ihe dị ka 14th Julaị ihe ahụ bụ 1917 ha tiri ya n'ọrụ maka o nwere ihe mere n'akụkụ ngalaba Lagos ebe a nwaanyị legidere anya were nnọọ ịhụla n'igwe eji ede akwa ya bịa ya nwatakịrị n'afọ bịa nwaanyị nke ahụ mmadụ ka ọ mmụọ ọnụ ya ihe nna ajụ onye ahụ ọ mụkwararị mmadụ amụ o chefuola ihe ga-eme ụmụ ya ma ọhụrụ ma ọkwa ife m na-ekwukwa nna ife ikwuru kịta ka m na-ekwu ndị a na-egbu osisi nwa mmadụ ha na-elefukwa na ha amaghị echi niile o nwere ike ha echi niile ha nwụfuore ndị ụmụaka ha na-echekwa ịma n'aka onye ha ya abaghị ọkwanye ka ejiri na-asị ebe ọbụla ifuru onwe gị na-eme mma maka ịmaha onye ụmụ gị ya eme ite echi niile ma ụfọdụ ndị otu esi etriti ndị odibo onwe ndị ya afụcha ụmụ nwaanyị ha na mmadụ bi edi ha ụmụazị ahụ ebetere aka ji egote ife ha ya eyi slippers ha eyi akpụkpọ na-aga n'ụzọ ọwụ dịghị ka na-eyi agba ụgwọ anaghị eyi ihe ọbụla nke ka bụ ịchọrọ n'izipụ mmadụ ozi marakwa na onye ị chọrọ izi ozi ya bụ mmadụ odubo apụtaghị na odubo adapụtaghị ihe ọbụla odibo bụ mmadụ ihe jiri kpọọ ya odibo bụ onye enyemaka onye enyemaka odibo ahụ ka slave a na-akpagbu mmadụ ka akpọkọ ya onye enyemaka maka ọ help ka ọ bịara ịhelp ka o wee hanata gị n'ọrụ jidezie na-egbu onye enyemaka ị na-egbu onye enyemaka gị nya ele ihe o mere gị ịmana onwe ihe nchọpụtara ọkụ ịmana ndị a na-egbu ndị na-enyere ha aka ịmana mma asị na ha enwe n'uche ha ezuchaghị oke especially ụmụ nwaanyị ịnụrụ digide ụmụaka ịkpọrọ onye nwata ya eneghe anya na-enyekwa ụmụaka gị anya ịpụwazie nya isi ụcha ya nwụ nwa ihe nye ya nri ya egonye ya ezigbo ife nya isi ụchazie ya nwụ nwa ịpụwazie ọkwa ya nwụ nwa na ụmụ ya anọ ọnụ ya wụ isiokwu ma mmegbu nwa mmadụ ịkpọ nke gị ala mmụọ ịkpọghị ya ala mmụọ onye ọbụla jiri okwute vam gị tụkpuo ya n'ime ahịa ma ọ daga nwanne gị maka ị ga-emekwa gịnị ị ga-apụkwa apụọ ịpụ ọkwa gịnị ka ị dọsara gịnị n'ụlọ gị otu imesara onye enyemaka n'ụlọ gị ọ ga-ejikwa ya mee gịnị mmeso ụmụ gị maka ya ma abụrụla na onye enyemaka ụmụ gị ọkwa ya ihe ọ bụla soro ụmụ gị mee ihe ahụ ka ha ga-eme ọ kakwa mma na imere gịnị mgbe ọbụla ị gara n'obodo ga kpọrọ nwatakịrị ka ọ bịa nyere gị aka anọ na-awaga n'obodo ekwe nne na nna ha nkwa na mma edube ya akwụkwọ mmadụ eme ihe nke a ịbụ na ọ gbasara akwụkwọ mma eduje ebe ọ ya amụ ọrụ nka ife niile ha abịazie na obodo etiti mepere emepe na asiti ịfụzi ụmụazị ahụ anyị dị eji akwụkwọ ụmụazị ahụ atọnụzie ha to nya amụha m agọtaghị m ọ bụdịghị na m na ọkacha njọ unu ma bụ ụmụ nwaanyị na ntụ o nwere ihe m chọrọ ịgwa gị unu ma bụ ụmụ nwaanyị ọ na-abụ unu gaa n'obodo ịkpọrọ nwatakịrị ya unu eme ya ka sị na nne na nna onye ahụ unu na-enyere ezigbo ihe ọ bụghị ya ọ gị nwa bụ onye nwa ahụ bịara imezi ihe gị nwa ka ọ bịara inyere aka maka ilela n'anya ọrụ ị na-aga ị ga-ahapụ n'ọrụ bịa mgbe ị kpọrọ onye ahụ bịa mezie ya emezie imezie ya otu ahụ kwa ka ọ ga-eji mezie ụmụ gị ma mgbe ị mepụrụ ya ụmụ nke gị nọkwa na nsogbu amaghị m na maka mgbe m na-etolite ama m na mma m nwere anyị nwere ndị na-enyere mma maka ha richara ịtọ ma ọ mana ya amado onye nwa mma m
mụnwa wada n'afọ nne m mana mma m na-ejegote akwa gote akpụkpọ ọpụta ọgwụsa ndị ahụ maka atọmatọ eburu ụzọ wee weru ha werichasị wee sizie mụnwa were nyawu ihe ana masị ihe ama onye wu nwa mma m ihe ama na ọnya amụrụ ka ọnya amụrụ ihe a na-ekwu ihe nne ka na-asị na ihe mma o mekwara eme ha anọchakwa na di o ha ka na-abịakwa be anyị wee ruo tata ha ka na-echukwa mma m wee rukwa tata mbụ ndị nna ụfọdụ n'ime ibu anọ na be anyị wee nụ di ihe nna agwa gị ha ya na ọ bụrụ na nne gị mere ha ya na ọ mụrụ n'ọtụtụ ụmụ agbọghọ ya nne ka nna agwa gị na ọ mụrụ ọtụtụ ụmụ agbọghọ nọ na-echukwa ekịta mana ụfọdụ aha ama nke aha ama ụfọdụ aha ama nke aha ama na ejide nwa ị na-etinye nwa ada onye hụ mma ya kpọọ ya mma ihu igwe kpọọ ya igwe ihe na-adịghị mma bụ Igbo si n'ebe a kpụrụ mpam ka a kpụkwara mma ikwu ama m meghọtara ihe na-ekwu onye na-abụghị nwa afọ Igbo agaghị aghọta asụsụ a m sụrụ ịmara o nwere mma ndị okenye na-eji eme gịnị aga ọrụ o nwere nke anyị na-eji arụ ọrụ na gịnị n'usekwu nke unu na-akpọ kichin ugbu a nke ahụ ebe a kpọrọ nke ntakịrị ahụ nwekwa ebe a nọkwara kpụọ nke nnukwu ahụ nke nnukwu nwere ihe ọ na-arụ nke ntakịrị nwere ihe ọ na-arụ ya bụ na onye ahụ ị kpọrọ ka o nyere gị aka dịka odobo o nwere ihe ọ na-arụ nke nwa akpọkwara ya akpọ o nwekwa nke na-arụ ị gaghị arụ nke ọ ga-arụ ị gakwana ha arụ nke ya ma ga-arụ ya bụ na aka nri kwa aka ekpe aka ekpe akwa aka nri ya na-aga n'ụnụ siriri werere a ga-enwe ụbọchị eziokwu ka ibu nwanna maka na nyawa ife dịka nsi wee kwu ka anyị na-ebido ife mmemme na ya bụ ife na-agbọ mụnwa nwaanyị ka nwụ mana mfụ otu ụmụ nwaanyị ibe m ọ na-atụ m ka na ya gwa gọọmenti onye ọ na-akpọzi na nwa nya onye mụta ya zụọ si akpọzina maka ịfụ nwa na ọ na-agba mmụọ anya mmiri kedu otu a ga-esi nwere otu a ga-esi wee benata anyanwụ mmegbu a maka mmegbu ka ọnwụ nwere otu a ga-esi benata amaghị ebe a ga-ebido ebido mana tupu ị gwawa m kedu ihe na-eme na ụmụ nwoke wukwa ha na-awụ isi ezinụlọ ụfọdụ pụta ha pụwa nnọọ ha achọghị ịmụ ife anyị ma na ụmụ nwaanyị na-enekwata ezinụlọ agadịla ebe ahụ aga kedu ihe ha kwesịrị isi onye nwoke anya ruru ala kwesịkwara ịma agala ebe ahụ aga maka nke anyị na-ekwukọta na ndị uwe ojii jidere ọkwa kpọrọ ya na die lekwa ihe m ga-agwa gị ihe ga-emere ha na-aga ebe ahụ unu nwa awụ nwaanyị nke bekee na-akpọ jealousy ndọkarịta obi anya ọ dị unu rie nne o nwere ka ọ bụrụ na ọ bụ nwaanyị ọ chọkwara ka o nwere ike mee si gị emela isi na onwe ihe obu n'obi mma ga-eje n'ebe ị na-achị ọkwa mma ga-eje n'ebe ị chọrọ ije kịta na ebe anyị na-achị ije kịta na anyị kwuekwe ha anyị na-achị ikwu kịta na chi ga-ejikwa afọ kedu ihe na-emerụ na ha etinye oke mba ị na-ekwu maka jealousy kedu onye ndị ya kpọkwanụ ndị dị minor anyị jealousy kwa ndị minor na ka m gwazie gị enwere ka ọ bụrụ na onye ahụ gara kpọrọ nwa nwanne ya nwa nwanna ya onye ahụ si ka o kwuo ga-esi you are now on the side of the little girl ị nọ n'akụkụ nke nwa agbọghọ mana nwoke nwe unu kwesịrị iteki stand ifu na ife onye akpọta ụfọdụ na-emekwa ya iteki stand maka ụfọdụ na-eme ya nwaanyị ahụ ya eme nwa m n'afọ maka ahụla m onye mere ya sị ọ bụrụ na imegbu otu a m ga-akpọla nwa esokwa m eso m mgbe ahụ bụ mgbe m na-alọta ọrụ mana ajụ ogene na-eme ha ekwu masị ya mgbe ọ kakwa mmanụ ịkpọrọ nwa kpọlara ndị nwe ya nwoke asị nke ya ikpuru ka mma mgbe a kpọlara nwa ahụ ka nwaanyị ahụ matara na onye na-akụ ọsa ezubeghị ezu mgbe ahụ ka ọ matara n'isila na ọsa bana debe ọwụrụzi ọsa debe ihe bịazie sie ike ọrụ na hapụrụ nwa ahụ ya bụ na onye na-akpọ ya marakwa gịnị nke o si akpọ ịma na o nwere ihe ị chọrọ ikwu tupu wee weta okwu a na ana m asị gị kedu otu a ga-esi wee nya wickedness a ma mmegbu a mkpagbu a kedu otu enwere ike isi wee kwụsịnata nwere otu a ga-esi kwụsịnata n'obodo ọ bụrụkwa m ịma na mba mepere anya mba ofesi tupu n'oge kpọrọ mmadụ enwere ndị eje takwa ya ọ ga-enwe undertaking ụmụ ihe ndị ahụ ihe njikọta ahụ ị ga-edecha ya tinyecha aka ọ dịkwa taa lekwa nke ga-emene nke anyị siri ime obodo ga gbata ọ dịkwa ka ha ga n'ihu ahụ onye ha ṅụọ iyi na ọ gaghị emegbu nwa ahụ ele ihe hụrụ n'ihe ahụ
mana kịta ikwukwara eziokwu ewere m anya wee nekwanye ya efu na bekọta ịkpọrọ nwa ahụ wee je n'ihu agwụ je mee gịnị jee ṅụọ iyi na ihe emegbu nyanwụ nwa ịbata uche ga-eme gịnị uche ga-adị anya ga-asape ihe emewu nwa onye ọzọ nna ọ dị ka ya eme gịnị ọ dị ka ya agbajeje ṅụọ mmiri gbatakwanụ egwu gbatị ukwu anyị chigata anyị gaa n'iru onyekwa na anyị Igbo ndị ọma Igbo ndị anyị ji ebi anyị abịakwana dịka anyị si abịa ọzọ n'isi mbido telivishọn afa m bụ Susan Ilechukwu ụnụ afụ na anyị nọ na afịa ka anyị jụta ndị mmadụ ihe na-emegasị n'obodo anyị bụ Naijiria mana isiokwu anyị ji webata ime afịa tata bụ anyị chọrọ ịjụ ndị nwere odibo kedu otu ha odibo ha si ebi ha na-emete odibo ha nke ọma ka ha a na-emegbu odibo ha emegbu ya na-ebu ndị a na-akpọrọ odibo emewu ha emegbu kedu ihe iche maka ya onye na-amara ihe bụ onye ga-akpọrọ odibo na-emegbu ya emegbu odibo bụ onye yi aka mmadụ nwere n'ụwa ya ihe kpọ ya bụ ka o yire gị aka ọ bara uru ya bara m uru mmụọ ịkpọta akpọta gịwa akpọ m bịa na mbara uru gịwa bakwa m uru beti bịa megbu ezie maka na ọ bụrụ ọma ọ bụrụ ya maka onwe ya mara echi eteka enwere m odibo abụọ kedu otu gị na ha si ebi anyị nwa na-ebu ọfụma o anyị nwere nsogbu ekene dịrị Chukwu ka ihe nwere ike ikwu maka ndị a na-emegbu nke ha emegbu ihe na-achọ ịgwa ha bụdata na imewu nwa mmadụ adịrọ mma ịkpọrọ nwa mmadụ were as na ọ bụ onye nke gị nwa na nwa nke gị maka ụfọdụ ndị mmadụ na ha kpọrọ odibo ha na-azụ ya ha agaghị azụ nwa nke ha nwa ị na-akpọrọ odibo ahụ ị na-azụ ya na-azụkwa nke ka ọ ya nwatakịrị ahụ tuo gala ichefughị echefu na ndụ ya ihe nchọpụtara atị mkpụrụ mmadụ kwenye n'ụwa onye ga-aghọta ịchọpụtara atị ị ga-akpọrọ nwa mmadụ ị na-emegide ya chetakwa ofu ụbọchị mmadụ ga-akpọrọ nwanne gị ọ kpọrọ nwa gị kwa ọ kpọrọ emetụta gị ọkwa dị sandụre mere onye ọzọ ọkwa ha ga-emere gị so ihe ọbụla ị na-eme n'elu ụwa chetakwara atị ihe mere mmadụ ihe iji tụere mmadụ ọ ga-eji tụere gị onye kpọrọ nwa mmadụ asị odibo pụta na-emegbu ya ọ dịghị mma ụdịka onye ahụ ọ kwesịrị ịga nga sef bikos ihe mere mmadụ ibe gị eme gị ya ọ ga-adị gị mma ịghọtara ma ihe mmadụ ibe gị ihe ọ ga-abụ eme gị adịghị mma ịkpọpụta nwa mmadụ gị bịa na-emegbu ya emegbu ọ dịrị mma atọ Igbo ndị ọma ụnụ anụgono anyị agarachago n'ime ahịa anyị ntago ihe ndị mmadụ kwuru maka na imegbu odibo ha ndị na-emegbu odibo ha ụnụ anụgo biko na-emegbusi n'odibo ụnụ ka obodo anyị bụ Naijiria bụrụ anyị ebe dị mma obibi ngwa ebe a ka anyị ga na-asị ụnụ ka emesịanụ anyị sikwa na isi mbido telivishọn ngwa ka